Igbo mụrụ nze m ọzọ mma mmanụ dienu nwanụ ụmụ unu zukwa unu. Dịka n'oge gara aga ihe nkọwa maka ife gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ ekwu na ọ bụ na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka ndị nna nna anyị fa ji wee gwuo ọtụtụ ọrịa dị iche iche, mana ka o si wee gbata oge ugbu a ndị be anyị amazi ihe gbasara mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Ụfọdụ chee na nọ ibute ike ebe ike adịrọ, ị ga-ebu ụzọ chọpụta onye nna nna ha bụ ife ha mere na ife ha sọrọ. N'ụbọchị taa o nwere ofu mgbọrọgwụ m chọrọ igosi unu. Ife a na-akpọ ya bụ ebubeagụ. Na-ene ya ebe a. Ebubeagụ a ọnụ fụrụ, mgbọrọgwụ a ọnụ fụrụ na-alụ ọtụtụ ọrụ dị iche iche. Mgbọrọgwụ a ọnụ fụrụ na-alụ ọtụtụ ọrụ dị iche iche. Ebubeagụ a ọ na-abụ unu jebe big man ji ego, unu afụcha nke ọ kọchara ụfọdụ flawa dị iche iche, mana ịbịakwa na ya na ị ga-afụkwa ebubeagụ a. Ebubeagụ a dịka ọ bụ na idosa ya be gị, ọ na-achụ ndị ori. Ofu ihe nji wee like mgbọrọgwụ a bụ na ọ na-achụ ndị ori. Ngwa ngwa idosara ya be gị, ndị ori ama mbịa n'ezi gị. Ị na-afụ big man ewere ya edekoneti ya be ya, ifu ya ọma mma, mana ya bụ big man ma ife o ji wee dobe ya bụ ife. So unu n'anya mgbọrọgwụ a ọ na-achụ ndị ori. Ọ bụ na ọ na-egbochiri nwoke ọtụtụ ife n'ezinụlọ, ife ike maọbụ ife iri ụjụ. So achọrọ m ịgwa gị ebe ọbụla ịfụrụ ya bụ ife, yọọ onye nwe ya bụ ife, maka anaghị ehori ya n'ike. Agaghị ehori ya n'ike maka na ife dị na ya na-esika. Ọ bụghị ebe ọbụla ifeta ịbịa hori ya. Tupu ma achọ idobe ya bụ ife be m, eji m ayọ onye nwe ya bụ ife ka onye m ya bụ ife, maka na ọ bụ ife nke mmụọ ka ọ bụ. So ngwa ngwa imecha ya bụ ife, idosa ya na be gị, ọ ya achụrụ gị ndị amoosu, ọ ga-ebupụrụ gị ụsụ, ọ ga-ebupụrụ gị ndị nsi na aja na ndị ụlọ akụ na ọtụtụ ife dị iche iche, ihe ọjọọ dị iche iche ma ya ha akọwacha ebe a. So nwanne m nwoke nwanne m nwaanyị na-ege m ntị, ọ bụrụ na ife ozi a biko kaba arụ tụsara nya ka ụmụnne anyị si ya wee mụta gịnị ọtụtụ ife dị iche iche ga-enyere ndụ fa aka. Echefukwana na onye gịnị ya na-akparịta obubo bụ Maazi-UC. Gaa na my Facebook page kirie ọtụtụ ife dị iche iche nkọwarụ. Sonyere m n'ife m na-eme na my YouTube page, tinyere m akara subscribe and all your link notification bell. Oge ọbụla ifuru ife ozi m iji ebe ha gị mụrụ ya. Igbo mụrụ nze m ọzọ, aga m asị ka ọ bee nnọọ ọfụ ndị be anyị. Ya gazie n'ọfọ udo.